ụmụnne m achọrọ m ka anyị gee ntị na ife nwanne anyị nwoke bụ nna anyị ukwu Kanayo kwuru. O nwee ife o kwuru ebe a dị mkpa na onye ọbụla bụ onye Igbo ma ndị nọ na mba ma ndị nọ n'ụlọ ya ege ntị. Geenụ ntị ọfụma, ana m abịa. Hello, my dear friends, brothers and sisters. Today I bring to you what I have termed in the Igbo cosmology, the concept of ezigbo mmadụ and nnukwu mmadụ in Igbo. The concept of ezigbo mmadụ and nnukwu mmadụ in Igbo cosmology. The greatest want of the world is the want of men. Men who will not be bought or sold. Men who in their innermost souls are true and honest. Men who do not fear to call sin by its right name. Men whose conscience is as true to duty as a needle to the poor. Men who will stand for the rights though the heavens fall. Bakoloko. Regrettably and sadly too, behaviors and inhuman conduct previously regarded sin and viewed as untold, abnormal, and to say the least, morally reprehensible are to all intents and purposes celebrated today as pomp and pageantry. Most men and women in our society today now place premium on dishonesty rather than honesty, distrust rather than trust, ill-gotten wealth rather than legitimately acquired wealth. Today, the age-long dichotomy between Oke Mado, the powerful, rich, and very influential people, but morally bankrupt in our society, and Ezigbo Mado, the morally upright people, but averagely rich, which was jealously guarded and tenaciously held in high esteem by ancestors, have been shamelessly cut off due to inordinate quest for wealth and questionable desire for political power, as well as a love for material things as it were. Then there was a clear-cut dichotomy between Oke Mado and Ezigbo Mado in our society. It's that a stranger comes to a man's house seeking his daughter's hand in marriage, and the parents of the girl, the would-be bride, will be interested to know from their prospective son-in-law his father's name, mother's father's name, father's mother's name, and not necessarily that of the would-be son-in-law. If I go, what now happens is these days, and that's where this concept draws its strength. When a young man declares interest in a girl these days, they are now asking, "Edu dimo to ububia, onkwelife nuku, or lugu no." That wasn't. Ibundewo hapota. Ase hapo mazi Mnk Kanayo. Ekwe mana haru Abuja ha akpawe ha ọzọ. Ibe oke mmadụ. Anyị achọghị gị n'ala Igbo. Anyị ga-emela na oke mmadụ. Ka be anyị wee dị mma. Ọkwụrụ ndụmọdụ o nyelụ ndị ọchịchị, ndị na-represent ndị Igbo. Ọkwụrụ fụrụ ya. Unu afụrụ ndụmọdụ onye maka anyị ncha ịgba mbọ na-agwa onwe anyị eziokwu. Ka hapụ na ị na-ele ụmụnne anyị maka ego, ka ọ ghara abụ na-agbacha izu ụfọdụ jezie ebe ndị mba ọzọ nọ ha lee ụmụnne ha nara ego tii n'akpa. Ịfụ nọ spirit of Judas ka ụfọdụ ji eme operate, anyị Igbo ji wee dị otu ọ dị. Ọ ife a ka o ji abụ nru anụmayọ, kedu ife anyị eji wee kpọkọnata ndị Igbo ọnụ? Ọkwụnụ fụ nke alụ na Aba, afịa alụ na Abada Market Square, plaza ya amaka. Otu eme nke a na Abia steeti, o nwekwa nke a na-akwado na Anambra, afịa na-achọkwa ịlụ, plaza ya amakakwu. Otu nsi wee fụkwa ya. Mana nke bụzi ọkacha ibe, ọ bụrụ maka na ọmụ na-ekwu ya, na ọ bụrụ afịa ka a na-alụ ebe a, nọ siti ka a na-alụ. Inwechagodo shọpụ ebe ndị a, maka ọ bụrụ na steeti ọbụla gbaa mbọ enwee ife ya akpọnata ndị mmadụ nọ. Maka obe gị dị mma, ndị mbe wee chọrọ gị wee bịawa. Ka bụ onye adịna, ịma gbarapụbe gị. Ka anyị gbakọọ n'izu ọnụ dozie n'ala Igbo be anyị. O metụ n'imi, o metụ n'anya, o metụ n'ọnụ kịta.
ife ọjọọ na-ebilite si kwụsị ya mgbe ahụ ọ ka na-ebido ọfụ. Osisi ọjọọ na-epu si hopụ ya mgbe ahụ ọ ka na nọsịrị steji ehoru ma mgbọrọgwụ ya okpofu ama agbaghị, mana ịrapụ ya ọkachie anyị enegosheti metụba alụ kedu ebe ọ ya ada ka amanye ya eriri ka a chọba dọma wee gbaghị ego na ya akwụ ya. O wee nụ dọma ọtụtụ oge ịbịa bụọ ya gbutuo ya, ewee bịa kọtụ sịa ya nụ bịa gbuchisie ya na mkpirisi wee bịa kwuo moto ya ebupụ ya. Ụnụ afọ nọ ka ife ọjọọ na-adị, arapụzie ya ọgba ahụ ọ bụrụ omenala. Ka anyị tikọọ na isi on, let the good guys come together ka anyị dozie n'ụba anyị. O ruo na n'omume ife abụ time for action ụmụnne m. Ọnya ka anyị ji gba mbọ hibe ife gbasara Lion Business Park. Adam ekwu wee rapụ ya. Ife ndị eti na-akpọ akpọ bụ ka onye ntị chiri wee nụ ya ka ọ ghara abụ na mgbe o yi eme nke a na-eme na aba kịta. Ụfọdụ etibego na-ewecha anana na-ekwe ebe a kịta ịya ha etiwe na-ewecha anana, mana achọpụta na ụfọdụ na-etinye ewecha anana nwee ike bụ na o jiri ego ka o wee bụrụ na ọsa ana ka ọ chọzi maka na ewecha anana bịakwa kịta. Ọ bụrụkwa ịgba nkịtị ewecha ebe a niile esi na ewecha anana bịa kịta na Lion Business Park na ya ewepụtago m the prototype ka ụnụ wee fụ ka ọ ya adị. Nene ife a ka ịma ma enwere ebe dị ka ebe a n'Afrịka. Alụcha ife a ịfụ na kamera azụ ọgba nkoronko. Ife a bụ mmọnwụ dị egwu ka a na-etipụta n'ala Igbo. Lion Business Park kpọọ ndị God's Agenda na ekwentị 22,000 shops na ka shop ya ha gasị. O nwere ụfọdụ egosichara na nke abụ ahụ, ụfọdụ akụwara ya ọ bụrụ 2-in-1 bụ ezigbo ibu, nke ahụ amakakwu na nke ya. Mana nene nke a ofu ya godu na ka ọha mmadụ ịtọ gbatịrị aka ha kọvara ya. Kedu ife ị na-eche? Ebe anyị enwe shopping mall, exhibition center, free trade zone a na-agba container free. Ọkwụrụ mana agba agụkago na Ọnịcha, a na-agwọcha mmiri ndị ọzọ n'ala Igbo. O mere n'izu ome n'ọnwa. Lion Business Park ịgbata ya kịta, ịbụrụ a member of the park kịta, afịa gị na-abata na One Port ma na Papa Port, ebe a ka a ya eme ya inspect. Ebe a ama meghe ebe ahụ eme akwụkwọ naira no import and export duties. Anyị enwe thousands of factories and warehouses ebe a. Anyị enwe exhibition center ebe a ya edebe sample afịa niile a na-arụ na factories, ebe a ka a ya edebe ya. Enwere shopping malls, enwere world class hospital and international school ebe a. Enwere football pitch, enwere tennis court, enwere residential estate, God's Agenda residential estate n'ime Lion Business Park. Enwere Lion Square ebe a na-enwe night life. International market mechie ife ọbụla ị chọrọ ya dị ebe ahụ. Ife shop a dị 112 na each block, 56 n'elu 56 n'ala. Onwe 36 toilets and urinaries, 18 n'elu 18 n'ala. Ụmụnne m ọ dị egwu. Ife a bụ microcosm of heaven, a miniature. Ife a na-arụ ebe a dị egwu, all the best of its kinds. Kwụta obere ego 750,000 naira ịbụrụ gị member of the park, eti gị na group ozugbo. Ekwekwana ka ị bụrụ ofeke, ekwana ka nke akwa gị. Lion Business Park onye nwa ka onye ọ na-akpụzi n'ọnụ. Ife nwere about 2,000 hectares of land. Ọ dị na Night Mile n'Enugu State, 2,000 hectares of land, millions of plots. All city ka a na-arụ, a carve out a city in another city. Na Night Mile ebe nwere the best of water, spring water. Onye ka breweries na akwara Fambaka ji wee dị situated ebe ahụ. One pole from express ebago, enwere about 4 entrances ebe ahụ. Nwee flyover ya esi n'Enugu Ọnịcha expressway wee banye n'ime park ebe a. Ife niile na dị captured na the master plan. Nekwa ụzọ kịta Gọvanọ Peter Mba na-arụ ya, ọ na-eme asphalt kịta. Na ebe bọọdụ ya ị na-aga na express ị na-afụ ya just 2 minutes ịbanyego n'ime the park n'ebe ị na-afụ. Kedu efe ka na-eche? 750,000 naira eburu member of the park agbatịarụ gị nke fọnụ n'ahụ. Nke residential estate na-akwado itinye ego after December and January promo. Otu akọdị nke shop promo anọ ya kịta December and January, mana ịkwụta ụgwọ kịta agbatị ya nke fọnụ ji wee kwụbụ ya ka ọ ghara agbaji n'aka. Ife a bụ ndụmọdụ ka a na-enye ndị be anyị. Igbo ada agba ọsọ mmiri ma ọ na ozuro ha arụ. Emechaa anyị akwamarịrị. Akụ ọbụla ruru ụlọ na-erute ụmụnna, mana nke dị na mba bụ ndị mba nwe ya. Mee ka akụ gị ruo ụlọ. Anyị efesasịka na mba ụwa. O tee na ibebere kịta enwe na solution, enwe n'ife iti aka n'obi, enwe na consolation project ka efe ka na-eche. Lion Business Park uche gị dị ya, abụkwa na ofe ka ekwuo m ya ọzọ. Kpọọ n'ekwentị a 750,000 naira ka eti gị n'ife a na-eme ka ị soro ibe gị wee nweta ọnọdụ ebe a. Ma ndị na-achọ ịnata ezumike nka bịa ebe a ka ị wee residential building, inwe shop, inwe warehouse 40 square meters, ọ ya dị 30 na each block,
ị nwee shop, moto na-agba na blọk ọwụna n'iru ya na azụ ya, ọ dị very spacious. Moto na-agba n'iru, ọ na-agba n'azụ, moto apakịkwa n'iru shop ọbụla. It is wonderful. It's a wonderful thing to behold. Sọọsọ na Dubai na China ka e nwere nke bitiri ebe a. Chetakwa na ọ bụrụ sọ afịa ka a na-arụ ebe a. Afịa bụrụ ife a na-arụ anyhow, all designated places ka a na-arụ afịa. Mana nke a comprise na afịa, comprise residential estate, comprise ya amusement park e nwere ebe ọ dị n'ala Igbo, comprise ya shopping mall, everything. Ihe a nọ ebe a 6 months ya apụ apụ. Ife ọbụla ị chọrọ na-eme exist ebe a. Tennis court, football pitch. Ụmụnne m ọya adị egwu. Adị ekwu central security camera, adị ekwu traffic lights. Na-egodu concrete roads ya ka ọ dị. Adị ekwu factories, warehouses, agricultural processing plants. Ekwekwana ka ọkwa agụ. Ọtụtụ ndị nwere factories, ọ dị ka mmadụ enwetago property ebe a. Ha ncha niile na-arụ ya kịta. So warehouses adịgo set a na-eme offload na ya. Na containers agbara agba ebe a. Free, no import duties. Ọ bụrụ na ịlụpụta ngwa afịa ebe a, you can export it, no export duties. Ife a na-ekwu bụ ife na-eme ka a na-agwa, ọ bụrụ nke ka ya eme. Ma ọ na-ekwentị ndị God's Agenda Production ka eti gị n'ife a na-eme. Ịkpọrọ ana anyị aza gị. Ti gị na group efu over 500 investors n'ebe ahụ. Ndị anya doro, ọ bụrụkwa ndị mkpụrụ mmiri. Ife ọbụla a na-azụ n'ụwa ya dị n'afịa dị ebe a. Every product nwere zone. Anyị ezone ha ncha niile. Every product. Sọọsọ mkpụrụ mmiri na Igbo ka ya adị ele ebe a, ya na kidney na anụ mmadụ. Mana ife ọbụla bụ legitimate business, ha ncha niile nwere representative zone ebe a. Ma ọ na-ekwentị a ga-eti gị n'ife a na-eme. Sọọsọ 750,000 naira. Ị bụrụ a member of the park. Zisa n'ihe onyonyo aha m brother Paul Chigbo ka ọ dị. Una nugo maka Lion Business Park. Anya nugo fanụ na night mile n'Enugu. Ebe wepụtara ịrụ nnukwu ahịa maka ọdịmma ndị Igbo. Nke a bụ nke anyị o. Hit Verge on the beat. Egwu amaduru mu kaijebe ali gbadigo mma kaijebe ka ni jebe na Igbo ali gbadigo mma kaijebe okwebe ife dị mma na ade ali gbadigo mma kaijebe Lion Business Park adego gbadigo mma kaijebe wabiago maka mmepe obodo gbadigo mma kaijebe maka ọdịmma ndị Igbo ali gbadigo mma kaijebe ịmana nke a bụ nke anyị gbadigo mma kaijebe agụrụla amalụ n'ebe ya ali gbadigo mma kaijebe kpakọrọ bata onwele ibu owele ofu bataba onye nwere ịtọ ngwa wele igbo bataba ọ bụ ebe ka anyị na-eje Lion Business Park ayọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o n'ime ebe anyị na-eje Lion Business Park ayọma ebe ahịa dị mma n'azụ maka mmepe obodo ọdịmma ndị Igbo nke a bụ nke anyị o ihe dị mma eru anyị aka.
ọha na eze ga-edo ntị na ada ndị besi ji ụzọma wee bịa maka na ekele dike na ka o mere eme ike adịkwa ya ime ọzọ